lee ndị polisi agata na-agbawara ọsọ onye asị n'ime moto ha wee dapụ na ndị nwere ngwa ha nke ha bụ wee pụọ n'ime ọgba ọgwụ ebe ndị Igbo na-azụ ahịa ka ha ji tia gas ndị ugwu wee ji tia agha were sta wee mụ ya shọpụ ndị Igbo ọkụ ọhịa na-agabiga n'Use Market bụ ihe Abuja Use Market Abuja. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ọtụtụ ụmụafọ Igbo ndị na-azụ ahịa na Abuja ebeela arịrị n'oke olu n'ihi otu ihe mberede ọkụ ọgbụgba si wee bịa wee gbapịa ọtụtụ ụlọ ahịa ha bụ ebe nke ha na-agbapụ wee na-azụta ihe ha ji wee na-azụ ezinụlọ. Nke a mere na ahịa ama dịka Use Market nke dị n'Abuja bụ isi ọnọdụ obodo Naijiria, dịka anyị hụrụ n'ụfọdụ ihe onyonyo nke si na ya bụ ahịa wee pụta, ebe ha gosiri ka ya bụ ọkụ ọgbụgba si wee memina ọtụtụ ụlọ ahịa dị ebe ahụ. Dị ka ha siri kwuo, ha kọwara na ha na-enwe nkwenye na ọ bụ otu onye n'ime ndị kpọrọ ndị Igbo asị ebe ahụ bụ ihe tinyere ya bụ ọkụ, n'ihi na ha kọwara wee sị na ọ bụ sọsọ ụlọ ahịa ndị Igbo ka ya bụ ọkụ ọgbụgba metụtara. Ha gakwara n'iru wee kwuo wee sị na otu ndị ọrụ mmenyu ọkụ ndị bịara ebe ahụ imenyu ya bụ ọkụ si arụ ọrụ ha na o gosichaghị ha na o si ha bụ ndị mmenyu ọkụ n'obi ime ka ya bụ ọkụ ọgbụgba bee ọsịsọ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma hụ ka ihe mberede ọkụ ọgbụgba ahụ si wee kpamkpamkpa n'ahịa Use Market nke dị n'Abuja. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. You want to know me? How many? Hey! This is Use Market. Ebe ndị Igbo na-azụ ahịa ka ha ji tia gas ndị ugwu wee ji tia agha were sta wee mụ ya shọpụ ndị Igbo ọkụ ọhịa na-agabiga n'Use Market bụ ihe Abuja Use Market Abuja. Ya ha na-agabiga there. About how many shops bịa gbara ọkụ ihe a shọpụ ndị Igbo only wine nke ndị ugwu awe ya mesịa ya ọzọ nke ndị Igbo ka a mụnyere ọkụ na ya na akwa ndị Igbo ndị Igbo ndị na-ere tais. So ị na-afụ ya na-agabiga na ebe onye ka nọ na-awụ mmiri ma hapụ ebe ọkụ na-agba na-awụ ndị mmadụ mmiri iwe how wicked some people dị. You know how wicked some people dị. So ọhịa na-agabiga na Abuja. Anyway, Biafra ka anyị na-afụ akwa by this time next year anyị ewere ụwa anyị ihe a niile ya ebi na nkenke maka ya dịrị mmadụ dịka Simon Ekpa. Nigeria nwụọ na obodo ụmụ anụmanụ metụ Udozi onweghị ha emewu Igbo onweghị ọkụ ya eme mba ji. So Udozi ofu onye kọsịrị ihe a ofu onye kọsịrị ihe a niile na-eme metụ Udozi oge ọbụla ha si wee chọ ya ka a ga-ekwe ha na nke ikpeazụ a. Otu nsogbu adịrọ ka emetụ ka mee igwe dị ọkụ ha agwado ka o esi wee dị. So nsogbu adịrọ ha na-anụsazi ọhọgụ instead ịgba ya ọkụ ha anụsawa ọhọgụ na ndị iberibe anyị na ha na-arụ ọrụ na ha na-anụsa ọhọgụ ndị fire service no coordination nothing asị na one Nigeria ọkụkpọgbukwe one Nigeria ha wanụ ọkụ ya na-agba ya agbagbu ha ncha niile. Anyị ama beru na akwa kama unu ga-ebere anyị akwa na nke ikpeazụ a. Udozi
ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ugbu a nke akụkọ ụwa gaala ka nkwukwa na uche m nke nji bụrụ mmadụ. Ụmụnne anyị bụ ndị na-azụ ahịa na ya bụ ahịa Wuse market, ana m asị unu ndonu, dibenu, unu ebezila maka na ya bụ ihe na-eme n'obodo Naijiria o doola anyị niile anya na ndị anyị na ha na-emekọ ihe na ya bụ obodo Naijiria achọghị ọganihu anyị ma ọlị. O doola ma ewu ma ọkụkọ anya na ndị anyị na ha na-emekọ ihe, ndị anyị na ha so si na anyị nwe ya bụ obodo Naijiria, na ihe ha chọrọ ịnụ n'isi anyị bụ na anyị niile anwụsịala, mana nke ahụ enweghị ike ime n'ihi na ha abụghị chi anyị. O teela n'aka anyị bidoro wee gụwa egwu na-asị ndị Igbo cheruta na echiche ụlọ, cheruta na echiche ụlọ, mana nke a ugbu a abụghị maka ya bụ okwu, n'ihi na ụfọdụ gọọmenti nọkwa n'ala Igbo ebidokwala ụdị ihe a na-eme na mpaghara dị iche iche nke ndị Igbo na-agabiga, bụ nkụri na nkwari na-enyeghị ozi ọbụla. Ugbu a abụghịzi mgbe m gasị, ma ọkwanụ n'ihe onyonyo nke a abụghị mgbe m gasị unu bịanụ n'ala Igbo bịa mepee ahịa unu, bịanụ n'ala Igbo bịa mepee ahịa unu. Ọ dịkwa ezigbo mkpa, n'agbanyeghị na ọtụtụ ndị gọọmenti nọ n'ala Igbo na-emegbuzikwa ndị Igbo ụmụnne ha, dịka otu ihe ahụ ndị Igbo na-agabiga na mpaghara dị iche iche nke obodo Naijiria. Nke ahụ ewee nọrọ onwe ya. Ihe bụ uche m, ihe bụ ndụmọdụ m nwere ike inye n'ụdị ọnọdụ a, ma ọ bụrụ na unu ga-anọrịrị ebe ahụ wee na-azụ ahịa unu na-azụ, bụ na ọ ga-adị mma ka onye ọbụla nwere ụlọ ahịa ebe ahụ goo igwe onyonyo a na-akpọ CCTV kamera wee tinye n'iru ụlọ ahịa gị. Igwe onyonyo a na-akpọ CCTV kamera, o nwere nke a na-etinye sim card n'ime ya, ga-abụ ọ bụrụ ha na ya bụ sim card na ị na-etinye ego na ya bụ sim card onwee data, ya bụ kamera ebe ọbụla ị nọ, ma ị nọ na be gị o, ma ị nọ n'ụlọ gị o, ma ị pụrụ apụ, ma ị nọ dị na Naijiria, ị ga-anọnwu n'ekwentị gị wee lelee ihe na-aga na gburugburu ụlọ ahịa gị. Wee na-asị ndị market union ahụ kwa na ọ bụrụ na ndị Igbo nwere market union ebe ahụ, ọ bụrụ na o nwere otu jikọrọ ndị Igbo n'ahịa ahụ, ka unu gbakọ aka ọnụ mara ka unu ga-esi etinye igwe onyonyo ahụ akpọrọ CCTV kamera, nke ọ ga-abụ na onye bịa ebe ahụ n'abalị, ka ya bụ kamera gosi unu, lekwa onye bịara, lekwa ka o si mee ihe o mere. Ọ bụghị sọsọ ndị nọ na Wuse market. Ndụmọdụ a na-ejere ndị Igbo niile na-azụ ahịa n'ahịa ọbụla nọ n'obodo Naijiria. Maka gịnị? Ụwa awaala anya, uwe emepeela, bekee emeela ihe niile, ọ dị nso na ị ga-anọnwu ebe ọbụla ị nọ na mpaghara ụwa ọbụla ị nọ, nọrọ n'ekwentị gị ma na-ele ihe na-agabe gị ma ọ ihe na-aga n'ụlọ ahịa gị. Ihe onyonyo ọzọ anyị ga-enyekwa anya n'ime ya ugbu a bụ nke si na ahịa ama dịka Ọgbọọgwụ nke dị n'obodo Ọnịcha wee pụta, ebe ọtụtụ ụmụnne anyị na-ebe arịrị wee na-eti mkpu. O nwere otu nwa ikorobịa onye tọgbọrọ n'ala. Dịka ha si wee kọọ ya bụ akụkọ, ha si na ndị ọrụ uwe ojii ahụ batara na ahịa Ọgbọọgwụ wee baa n'ụlọ ahịa onye a, wee bukọrọ ụfọdụ ngwa ahịa, wee tụchie ya bụ nwa amadi aka na-abọ, tụọ ya ịga aka ya na-abọ, kpọrọ ya tinye n'ụgbọala. Wee sị na mgbe ha bụ ndị ọrụ uwe ojii na-apụzi, ha malite ịnya ụgbọala ha wa nke butere ya bụ nwa amadi isi na ụgbọala ha wee dapụ. Ịhụ ka ya bụ nwa amadi si wee tọgbọ n'ala, amaghị m ka ndụ ọ ka nọ ya n'ahụ, mana ogologo kwa dị mmanụ ka mgbede. Ya mere ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Biko lee ihe na-emenụ, lee ihe na-eme kịta na ihe na-abụ n'Ọgbọọgwụ ka ndị polisi bịara baburu mmadụ, baburu n'Ọgbọọgwụ by Port Harcourt Road, n'ime Ọgbọọgwụ ka ndị polisi bịara kịta na wee buru mmadụ. Lee somebody kịta na ha tụrụ handcuff wee baburu ngwa ahịa n'ime ahịa. Lee nenegodi kịta na onye kịta na ka ha na-anya wa ndị polisi, onye kịta si na moto a. Lee ndị polisi kịta na agbawara ọsọ, onye asị n'ime moto ha wee dapụ, na de nwere ngwa ahịa nke ha bụ wee pụọ n'ime Ọgbọọgwụ banye ọdụ Igbo ka ha batara. Ọgbọọgwụ banye ọdụ Igbo ka ha batara bịa. Ihe kịta na n'iru Zenith Bank, kịta n'iru Zenith Bank
by Port Harcourt Road n'iru Senate Bank by Port Harcourt Road and onye akịta na-anwụkọ ebe a kịta onye anwụkọ ebe a kịta na ori ihe ọ dị proper n'ịbata n'ime ọgba ọgwụ bịa na-akpụrụ mmadụ ọ dịghị ọ dị mma ebe ha na-agba speed kịta na onye asị na moto wee dapụ legoro onye na-eku ọ na-anwụ odu ihe dị ihe nke anọ so ọgwụ adịghịzi secured mmadụ amaghịzi okwu n'obodo a mmadụ amaghịzi okwu n'obodo a polisi ga-esi batanwuo n'ime n'ụdị Igbo bịagburu ngwaahịa mmadụ onye nke kịta na-ahụ onye hapụ na moto ose ebe a dapụ ose na moto wee dapụ adịghị eburugo ngwaahịa wee na-apụ ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara na etu anyị si eme ya deere ebumnuche gị etu si wee hụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye, ekelekwa gị kpe na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.